Igbo bi breaking emu Igbo ndị ọma na-ege ntị. Nna asị na ndị Igbo nọ na Indonesia. Nna ihe akwa very painful story. I came across this video online social media. Ke je fele mbo wa we malo. Na ge na story I get part 1 get part 2 mana the story bi ihe nwute. Asị no ihe aka ndị Igbo bai na gabiga n'obodo Igbo bikon. Nna ejikwa unu nke bụ eziokwu. Igbo na-ata afụ, especially once you're a black man. Igbo ha na a black man across this country na-ata ezigbo afụ. Not everybody shall. Some people find favor, some find grace, but it's just so sad na ndị abatazila ọfụ. Enwere ndị batala ọfụ, ndị abatala ọfụ n'obodo Igbo chozi izi obodo Igbo gasa. Mgbe akọ ya bụ before apụta na-etu na mmadụ n'obodo Igbo na mmadụ n'obodo Igbo imago ana ehili na ama na mmadụ n'obodo mana kịta ndị ọjọọ abana n'ime obodo Igbo a mebizi ebe ndị mmadụ na-abịa achụli ego. Ndị ọjọọ abana na-emebizi ebe ndị mmadụ na-abịa megin achụlụ mkpa ha. Before kọ ya bụ mmadụ jide like 1 million 3 million isi okike ije obodo Igbo je double ya hustle. Where your right will be noted, where you have to where people will respect the rule of law and order. Not ebe most of people they disorganize. Ijeze adie iya noze ibatazi obodo Igbo emewe ihe ndị ala omezi ndị ba ya onye bazi ya that place na afọ ha na Nigeria hey nna ikote na and ndị anụ amaligi ha amago onye Igbo isi ni Igbo Nigeria juba gị na Igbo onye Igbo mago from your name amago side ABC na Nigeria ayejizio ayobozi aka ka eji wezu ndị nwanna agbagote. This story is very very touching o biko na chọmkwu nti ọnụ. Ya bụ video nwanne anyị nwoke na-ekwu ya na-agabi ihe ndị be anyị na-agabiga na especially ihe nyanwa agabiga na obodo Indonesia akwa Jakarta. Ọ dịka Jakarta ma Indonesia. Biko no this video ya bụ ihe nwute. Ọ bụkwa ihe na-achị ọchị. The days are evil. The days are evil. Bible says and hell has enlarged itself. Ndị mmadụ ndị obodo Igbo amatagwa ihe, they have enlarged themselves. Especially towards Igbo onye ojii. These guys can be terrible. These guys can begin terrible. Because onye na-apụ uche ga-adị ya. Ị na-akwado ịpụ apụ uche ga-adị ya. Ime ihe kwabụ ihe ịmara ihe ndị obodo na-asọ. So ụlọ ha si omenala ndị dị ile ha. Biko no. Unu ụmụ nwanne ya na-eme ihe ndị ala eme ihe court kpụta na ha kpughela ha n'aka ndị eke ka ejide ha deport ha because na ha ya ebutela unu nwa ndị nọ anọ nwere akwụkwọ ihu ọjọọ. Emene na South Africa gasa South Africa, emene na Dubai gasa Dubai, ebidogo na China, Indonesia, Philippines. Ha ka nkụ kezi ebe a ya eje ka udochi ya. Kezi ebe ha ya eje ebe ọbụla inwe ndị Igbo bata especially ndị Igbo anyị notice na ebe ahụ a little bit of lapses, they will capitalize on that lapses we mebizie ndị ọzọ na-abata. Agwa sị n'obodo the flexible imago obodo the flexible ọ dị asị na ha amụhụ na ha the flexible. Hama na onwe ebe ha ya hapụkwa ndị mmadụ imago ka dị na too tight mana ịbatazera place ịchọ igosi ha na ha ma ihe na-eme, they will end up using you as an scapegoat. Ihe generally kam na-ekwu. So biko no ndebe anyị kilee na this video kwonu just pay attention na the details of this video ka ọ dị nụ. Anọ m na room ahụ for 30 minutes mmadụ agwara m okwu. Ihe anyị debe bụa plane ahụ bụ more than 200 and something people. I banye na room ahụ mmadụ agwara m for more than 30 minutes ha bịazie unara m passport m kwụọ ya n'ọkụ mechi ihe ha mee nye mie nala onye otu m tinye $300 na nke ya. Etielo m ego because onye mere passport si metinye n'ego. Analia nke for the money, ha fefuo the money. Ndị a mechesi na ha ya ebune m back. Ha kpọpụtazi onye otu m atinyela ego n'akụkụ. Sị m na ha ya ebune m Nigeria. Mụ na ndị a nya ịma aga m school so mfiluo na m nọ ihe wise days. Amara m na ọ bụrụ ihe wise days guy. Ndị asị m na ha ya ebuneri m so mụ na akụgide one of them bịazie nke na-anụ English ọfụma mbịa kọwara ya kọchara sara m ejile ego chepụtasị akpa m niile ọ nalụ m $100 nji. Ndị a were rapụ anyị wee chee na m agafego amara m na m agafebe but thank God o nwere ihe nri
mana as guy where I be mgbe nna apụta na Lagos ese m Igbo ese m Igbo esegodu m Igbo ọfụma wee guy na-apụta anyị na-apụta ebe anyị pụta ebe akpa anyị dị ka mbulu akpa ahụ mmadụ na-abụ a girl and a boy nya claim ịma ndị Indonesia apụta kpọọ m sị m bịa ha kpọọ the other guy ndị a wee bulu anyị wee baa one place wee sị m yipụ akwa m niile ha bata na room agbala ọtọ guy ndị a tinye m aka n'ike ọbụla asọrọ gị for the first time in my life asọrọ gị no yili hand glove tinye m aka na ọchị ọkwa ịma ọchị ndị anụ nsị tinye m aka ka nya na-eti mkpu this guy tinye m aka that place guy for the first time in my life ka ha mechebe ihe a mpụta ha sị m yiri akwa m ha sị m na m gwa ha eziokwu na o nwere ihe nri nsị a na o nwere ihe nri ha mekwa ya the order of my guy anyị pụta n'ụlọ ha tinyezi anyị bọsa yi na anọ m ebe ahụ for one ihe m nọ that time niile anyị nọ that place bụ 9 hours ihe m nọrọ ebe ahụ nọgide the guy meketa wetara mmiri ọsị m ṅụọ mmiri nwụcha mmiri ọsị m ma chọrọ ịnyụ nsị na onwe na msị ada akpa m ọkwụ ọta ọsị m gwa m nọrọ nsị a ka ekwana ihe nsị a ka ihe na-emekwa na m aghọtara ihe na-eme na nwere ihe nri ha sị m bịa ha mbịa ndị azị m kọmputa mara m na Igbo ahụ nse guy isi Igbo before ịba plane the danger Igbo ahụ nse that air na-atọ ọnụ n'afọ m ka o nwere ihe nri so the guy sị m bịa ozi m kọmputa ọbụla the thing na nsị guy na ọbụla n'ihe a bụrụ m sị m na ọmụ nwa bụ ihe a they scan me na nsị ka otu a ka nsị wee nwụ n'obodo ahụ obodo mba Indonesia ndị nna anụbụ aka ahụ bifo na o nwere ihe nri so emegide ha mee ekpere ihe a bụ on Friday ha mechaa ekpere pụtakwa ekpere ha were almost 30 minutes or more than ọ pụtakwa again ha sị m bịa o nwere ihe ha nye m nwụọ dịtin nwụcha dịtin ha bịa sị m banye ebe mbanye nnọgide ebe a nwere onye bata dị ya ha bata sị m you don't want to say the truth nsị na nwere ihe nri nsị that I didn't eat anything guy ndị a na-eme ndị a delay them time wee o nwezi nke anọda ọ dịka ara nke ya nke a gbagota ọ na English ọfụma ọ bata bịazie kpọ anyị ọ dịka ọ kpọrọ anyị meeting wee jụọ m ya jụchacha m nsị na nwere ihe nri nsị m gwa eziokwu nsị na m siri Igbo mgbe m na-abịa nsị that I smoke ọ sị m do you smoke in Nigeria nsị ya yes nsị but I know they sell am I only smoke my sure nsị ya yes Osim that they are going to find a place now. No one I gather place chopụta na mu nwere ihe nji n'afọ that no dead. Yeah, ka these guys are no dead live. Yeah, okay. No nwere ihe dịka na nwere ihe dịka echi ka mpụta o. Na nke abụlọkwa na ya na-aga prison no this and no nya kpeme. Nsị na mu dị sure na nwere ihe nji mana mu dị sure na mu siri ihe. Ọkwụọta na isi ihe abụ njọ ọsị m na ọbụla na ya sụrụ nọ njọ nọ mgbe nlu die my brother ndị a wee blind wee gbaa n'ụzọ ihe ha ji bịa bụ black hilos ka ha ji bịa bulu mụ na this guy abịa mbata this guy my guy ya ha bata my guy ya esele anything mana because of na ọmụ na ya na-akpa nkata from mgbe anyị nọ na plane wee rịdata ya kpata ije mee this guy ya so mụ na ya nọ ndị abịazie nochizie anyị ofu ya nochie otu a ihe anyị na moto ahụ bụ 6 ndị a nochie m wee bido na moto ahụ niile mgbe 1 hour ha anyị gbaa n'ụzọ question ka ndị a na-ajụ m everything ajụchacha m because my guy enyego m orientation si m ihe nkwu mekwu erikwe n'okwu ya bụkwara ofu ihe a na-ajụ m oburu ofu ihe a na-ekwu I don't know that they are recording what I'm saying. Since ahụ na ebe ahụ mụ na ha na-ebido maybe ya for the first time ndị a na-erekọdi ihe na-ekwu so the guy wee sị m oke n'ihe mebe nọ mgbe elu ebe anyị na-aga nsị ka ebe anyị na-aga sị m anyị na-aga hospital nsị a hospital okwem the first time guy nsị a hospital okwem nsị ka ị gosi m nọ ka eje mee m thoroughly scan nsị oke agagide luo hospital
lutezi ebe anyị lutezi nke ọzọ abịazie si m na all my record is here, that na they feel that I'm saying the truth, but this is n'ebe a ka anyị enweta this is the final answer, na I haven't na me change the word for whatever I'm saying. So wepụtezie the thing si m na my record niile dị ebe a. Na ndị abụrụ m banye n'ime guy anyị bata ebe anyị batara yipụ anyị akwa yinyezi anyị akwa ụlọ ọgwụ ahụ, akwa anyị na-eyinye m ya, ewee sị m banye. My guy bụ ihe bụ ụzọ banye, ọ banye ebe 10 minutes ọpụta, nsị afọ ha sị m na ọ dị free na ọmụnwazi m banye, nna m banye dị ya. Hai, ihe na-ekpe ekpere bụ ma o nwere n'ikuku meziri nya ihe atọ nụziri ya ọgwụ n'ime afọ m ka ọ gịnị, kedu ihe meziri This guy, because nya o nwere nya nke ahụ nsezi tọnụziri ọgwụ n'ime afọ m guy. So ndinele ana like this, ihe na-ekpe ekpere bụ Chineke nya ama, because I am confused the thing o nwere another thing ihe mo mee ka ndị afụzi ọkụ n'afọ m ka ọ gịnị. So ndị a the machine bịa gaa m gaa like this nya gbada ụkwụ m gakwa again ọ ga 3 times after ọ ga 3 times mụ edinekwelu di ya ama ọdụm na ọgasigo ọzi na emekatazi abịa kụọ aka boy come out mpụtazie the guy the other one ka onye si ha amakuzie m sim that I'm free. Nsi am I free or sim yes. Hey my brother, to aka nsi we di free. Nda we bupụtazia chekie mgbe nji wee pụta obodo niile anabago na onye nneje na nke ịmana onwere onye kwe za onye nneje na nke kwe ọzịza m kọ mgbe m kpọchara ya mgbe izu ọza m kọ kwe ọzịza m kọl ọzọ okwere ọzịza m kọl ọzọ since aha a na-akpụ ya na fonu piklo kọl nwere onye piki kọl ya. So the guy bizi ya na-agwa m sị m na even though no piklo kọl m na ọ bụ na o nwere ihe nweta they must find him. Mbụ the guy nke a na-asụ English mbuzi anyị pụtazie sị m na ọ bụ na o nwere ihe n'itiri enweta na anyị achọtarịrị ebe obi. The guy ekwere ọza m kọl ọzọ, ihe o mezi bụ na mgbe m kpọgidere ihe mgbe m pụtazi kpọbazie ya constant ọ dịka onyezie another person si onye aza dịka the person si ya na ndị a delays na time agwala m ha the detail na ha rapụgo anyị ka ebe mma apartment match ọsị m putu onye m tinye na video zie akpa m zie ka ebe anyị nọ biko ha bupụtezila anyị n'ụzọ ebe anyị achọlụ grab ọkwụọta bupụtezi anyị ebe a hapụzi anyị si anyị na ebe a na anyị chọrọ grab ebe a na ndị a etu aka nsi wee bata. My brother, I wee nchekwa na mbata na street na mme no 1 month 2 months iwe were ihe bịa guy wee batazie street na ndị a wee sị m na nke ahụ nke anyị chọburu ime na metinye n'isi na ya na ya kpatara ji wee gbanyụọ fon ya na ya kpatara ya daza m call since na ya gbanye fon ya ọbụna m akpọgo ya 10 times ka ihe na-eme nkọsịara ihe mme okwelo ka m na ya nọrọ na room oje nye m roommate ya tichaa m okwe m egwu na-eticha gị ego niile nji this guy na alụm dị ego oke na na alụm ego abụrụ nsogbu o nọ na mmadụ anyụ mamịrị na ndị enyu mamịrị na anyụ mamịrị ọsị m nye mere mkpọtụ mamịrị ahụ emere kụrụ nya ịma ihe bụ na mamịrị emere mkpọtụ olu n'ụtụtụ nchọ ka nsị efere ọsị m na m chọọ isi efere ahụ mụ debiere ana na-asị ya ka ọ ghara ime mekata omekọrọ ịma ka efere eme mkpọtụ. My brother, who no go no. Those people don't know what people they pass through here. Hamalo. Osime fela emere mkpọtụ na efela ha mere na mkpọtụ na ndị a nwere ike ịbịa ebe a. Nsị akekwa nu yo. Na akwụkwọ m ka na ha yetie m n'ime akwụkwọ m ahụ eme expire before ha bune m. My brother, otu aka nọ that place 1 week. After 1 week, ha boss that place. Mana ha bịara that place anyị nọ. So ka ha mechie asị na ha apụgo. I did to tana. 1 week ka m bido ịgba ọsọ n'obodo oyibo. That day ka a na-akọwa na mmadụ na-abụ si n'elu mmadụ na ofu onye n'ime ha nwụrụ ozugbo nke ọzọ ụkwụ ya na-abụ gbajiri agbaji ka ndị abịa anyị wee bịa gaa another place ebe a ka m nọzi from there anyị si ebe a ga otu a ka m nọ na-agbagharị n'obodo oyibo na-agbagharị guy 1 naira enwetabeghị m kedu ka ihe esi gwa ndị ego because ama m ka si wee pụta keka m esi gwa ha na m need ka m nweta akwụkwọ ma anything from onye n'obodo ịbanye ga ebe nwa asị na ịbanye inwe. Hi my brother,
Man, I thank God for life because I make the here. Just a busy. Hi, my brother here, me. The guy in pick him that place. Mba abia boss or banya. The guy was him just here and kehabebanol. This guy won't go. My guy, many nkahon na akpọ na phone. Nekwelo call him. The guy won't go. Guys are gonna street very well. I just thank God for life. Who no go, no go, no. People need to get ihe na-ekwu. I water when the yana ege ihe na-ekwu. I water. Ha che no ihe na-akọba akọ. Ha mara na ihe na-enye ha bụ life story. Ha mara na ihe na-agwa ha ka o si dị komkom. My brother, mgbe nnozi 1 year ka m bido chọpụtazie na ụmụ nwaanyị ọ bụ na inwe uche nweta nwa ezigbo nwaanyị na o nwere ike ime gị ịnọrọ ọfụma. Mụọ na kene n'inwe even though Indonesia the tough to the same ihe nwa akwụkwọ ekebi obulu gị with akwụkwọ gị ahụ. Indonesia no go jụọ onye ọbụla na Indonesia nka ya bịa na the point nchọ ka ngwa gị nchọ ka ihe pụọ. Indonesia ya nwa akwụkwọ sọsọ ihe ndị Indonesia na-respect bụ marriage caterers. Ha na-respect ye very well because ha na-respect nwaanyị ha. Ha nwe ije ka ha na nwaanyị ha bịaba gbagharịba ha da like tia okwe na ghọta because ha jidere ene dị nwoke ama na dị ọ bụrụ anyị nwe marriage cater ma ijidebe business caterers cheta na ndị be anyị ahụ ji business caterers enwere business ha na-eme o nwere ha na ihe ji another person company wee mee ya. So mgbe ebidozi jụba ga ndị enwelu ego n'ihe deposit na that company before nwee that paper. So onwe ike ọ bụ na esendịrị gị 3 million jiri mee paper nwere gị deposit. So mgbe ha jidezi gị bido ịjụ gị question onwe ike mara afa company mere gị afa that company ihe ma bụ na iji caterers ke company bụ ke nka guy ndị ụdị ihe ha ya eti gị one ha na-adị ha ma ndị be anyị ha ma na ndị be anyị siri ike ma one ha na-adị ha bụ ijide gị ha na-adị 10 from 10 up. Ime kata wee mee pịam guy ndị a tie gị ya eti gị and ha na-eti gị ihe the worst one bụ na ha ya na-agwa gị if I kill you nothing will happen. If I kill you, nothing will happen. If I buy you, yes, if I buy you, sorry for saying it, no, for if I buy you, F1, comment if I buy you, F1. So if I buy you, nothing will happen. So I go like that. You know when you go they lose, go do hope. My brother, come back in the pie go no boda. Anamalo. Indonesia is one of the worst countries. Yeah, make it the same matter of I'm just the honest. More want to go Buddha 5 years. Yeah, 6 years. Kita. Open na agwalo geziokwu. Agwa geziokwu. Onye ọbụla na-asị gị bịa bụ kedu ihe ya abịa n'obodo ime. So si yere me n'obodo abịa ịtụ ọrụ na. By grace of God ka ndị wee so si die wee si n'ịtụ ọrụ apụọ na. For the sake na m ga school, I studied electronics and computer engineering. Or what? I'm computer, me go do design and everything. They build so come better zi. Mbiafuna nya the other side. Will knowledge bia because I read a lot. So njilo those things bia from there. Mbia mwete zi can say a lot from internet na lolo nde mwada. Me yen no ket ano me under European Central Bank now. Mna na work. Eto can say mwete my own. Okwena wata. Mano yesege iya kita na wagi na. I have checked so many people. Everybody will feel out because the other one had that gazi. Ndị nozia ede kwezi ebubete ndị mmadụ n'ime. Sọsọ ndị na-emezi ya wewe na bụzi ndị nọ n'ime. Bihe na-ekwezi emi okwe na nghọta. Ebe a ka a na-eje enweta. Ma ọ bụrụ onye nọ outside. Ọ dị afụ. Ndị nọ n'ime ebe. Ndị nọ n'ime n'obodo a. Nka ya bịa na nka na-apụta na nka ndị nọ n'ime n'Indonesia. Bihe na-ekwezi bihe na-azụzita one. Ndị na outside niile bi ha na-atụgba akwụkwọ enwere ọrụ n'obodo a ndị obodo a na onwe ha na-achọ ọrụ enwere ndị obodo agụchala akwụkwọ agụcha na-enwere ọla da agụfọ ọnụ obodo na-ekwe enye onye bụ foreign ọrụ amara m ihe kpata na every day a na-asị na ndị mmadụ ka na-abịa obodo a amara m ihe na-eme ndị be anyị ha na-abịa for what kedu ihe ha na-abịa ha bịakwa ha gbagharịba ha bịakwa ebido kwetụgharịba ha. Okay, now watch. It can be those the thing. Now, guy, you talk. You nata. Magi
Mam now one mpam nwo ka abia obodo me 2 weeks mpam nwo mam hope nwanne nwa ha chara ine na nwanne ha n'obodo Igbo ịmanụ bill a na-abịa na onwezie ka nzi wee send 1 naira 2 naira na any place onye ka nke bụ bill abịazie echi na nwanne echi so ịchọzie ka ịbata na ifuzi the pressures everybody hope on you kedu ike gị na onwe gị ha onye ọzọ na-eche eche ka ọ bịa ị na-agwa onye a na ọ dịrọ onye a na-asị gị na ọ dị na ọkwa ịnọ dị ya nwa ọdam ihe na-agabiga my brother na watchzi by grace of God ihe niile meche hazie otu ọ hazi now mbụ na the more you stay the more you know how to succeed mana ọbụlọzie gị eji now because so many people n'obodo oyibo na ndị mmadụ nọ Nigeria kịta ihe a na-esi bụ na ịnọ mma that place amara na ego ị na-eyuzu that place bụ ego ya sustain gị for that place ịnọ. If you're talking about coming back, building house, doing all those things, onwe ike ifu ndị golu moto kpuchie ichere ha ka iji ego ọzọ onwe ozikwa naira ha ji o kwa soso moto ha go kpuchie ka ire afụ na ha na-eme and I hate fake life. Onwe nke ndị lụrụ ụlọ ichere ha ka iji ego ụlọ ahụ niile ọlụ ọ natadị onye enwe ego ya ejiri nri ihe na-agwa gị pure guy who no go no. I'm very I appreciate what you are doing. For you to have the knowledge. It is like some people not here no eziokwu. Ha na-eche no just na akọ no for kiwe nweta ego. It's not money. You are doing them na-ekwu na onwe people uche na nna aka akụkọ. Onwe ndị ka water like that now. Na feel like this guy amal o ndị ka water like that na amalu ihe bụ street ana ina akọdị sin na ha na feel na asị ọkụ water ha ji asị no some people ka ye tinye isi more and more. If people listen to you and after listening to you and ya ka na etinye isi ọ dị ka onye a wọtara ihe anyị na-ekwu ọ dị ka onye a onwele ụzọ adị ya onye a gari withdraw try another way to make it. Who no go no. But all of them want to know. That's why ndị onye me Chinefu tu Chinefu kita aka ebubete as I'm talking to you now when ndị nọ n'airport na eme call kita ka ha mmadụ kpọọ m yesterday sim na onwere onye bịa na ka m ọbịa ka m na ya biri na sampa na obute nri obu ihe ya esi na egusi akwọrọ na nka nsị asampa okwem nsị na ma chọrọ sampa nya don't worry na ma chọrọ sampa nkeke ifunwonya nsị agwa ya ka ọ gawa hotel yas my brother kọwale ndị mmadụ ihe sampa ihe ị na-asụ street language kọwale ndị mmadụ ka ha malụ sampa bụ onye bata street na amala anything a na-arụ onye jos si n'enu daosi Nigeria o nwere ka ọ si village elana nye ego meri akwụkwọ onwere ihe ọma bụ na ihe ndị BS na ọkọ je bute ego obodo oyibo ọ daa n'airport kpam ọmara iru aka ya ọmara aka egbe na-adọbụ tapụnụ biko nke ọya bụ sampa. My brother ngwa ka m gwazie gị now ka m bụtazie na koko nke nchọ ka ndị mmadụ ndị nọ na this your life kịta ka ha mmalụ ka ha esi help n'ihe a. Thank God for life na Chineke by first of all bụ na o nwere kesa succeed na street. Ịchọ ka succeed na street achọrọ m inye advice ada m ọbụla onwekwe ndị chọrọ nkara abata again ma onwe ndị ka anọkwa nchọ ka ha mfogolu ịnọlụ Asia country o nwere ihe Asia na-erizini simplicity okwe na nghọta ịbịa Asia country kpopuo ntị inweta ofu mgbadakwụ ụgwọ ije gote one gold kpopuo ntị gị na-abụ tinyesie earring na ya jegolu gold na-adị ọnụ a na-ebe jegolu gold tinye n'onu obodo edeyi gold ha da onwere onye ha bififu ndị kpopu ntị ndị na-eti egwu ihe afụrụ anaghị ha makigo gị imere na ịkpara n'isi ha fụrụ anaghị na ịma amakigo gị ise tatun mbuse juo tatun na-arụ gị ha fụrụ anaghị ha ama ekwe m ihe akịta na-agụrụ gị na bụ ihe obodo ji amaki mmadụ n'obodo a ogoro na ị na-atụ ọrụ na ị na-anọ ụlọ onwe gị ha bido na-afụ gị ị na-eshow off emeketa yiri traza gbakara agbaka okwe na nghọta yiri ụmụ ihe gaghị a kpụọ sagin obodo ada akpụ sagin. Another one na-ekilu ndị be anyịzi apart from nke a bụ nwanyị
ha pụtago ka a esila nwaanyị onye ọcha ha pụta nke ha apịalụ ịchọ drọpụ onye obulu ọzọ nwanne chọdụrụ o nwere ndị ụmụ nwaanyị obodo ọ bụ ihe ha bụbu imi ka ha na-esu ha bịa be gị today ha bịa echi ha see pikchọ be gị alụ anyị onye imi si ya na onye blak bi ebe a ha bịa bulu gị o nwere ndị ọ bụ abụ ọlụ ha so those things na-eti ndị be anyị eji meeting on 21st ka m pụtazie apụtago m na that one now the ambassador bịa the meeting the NCII as I'm talking to you today ọbụla ya na gị bụ on first ka m jere ya ha nọ 1000 something ndị be anyị nọ n'ime n'obodo a kịta to the extent na Parambuka ebe a sị na nwere ebe eji egbu ndị be anyị that place na the first time ebute ọzọ the cell ju biko anya na-ekwu n'ọsọsọ ndị Igbo ebute mmadụ 50 mmadụ na-abụbụ ihe bụ another place ndị ọzọ bụ aida na ha si Anambra, Imo, Abia, especially Imo and Anambra ọkwọta Ebonyi na-anọkwa ya mana ndị Igbo my brother the thing na eri m nri ọbụla ọnụ na-eri m nri ama m adịgo m somehow secure because as person wey I'm working with the government of this country now so ebidugo m some certain things n'obodo a na so but ihe na-eri m nri n'afọ bụ na akọwara ndị nọ na deportation camp nya ebe eji wee deport ndị be anyị na ndị nọ dị a karị 300 and ebe esi wee deport ndị be anyị deport my brother I want amụlọ m ka ya esi ọ bụrụ APs because Nigeria agwa Nigeria ka ha bịa nwere ya abịa even the mans na ha nwere ihe ha nwere ike ime so now amụlọ m ka ya esi wee help ndị Igbo banyị because apart from that people my brother yesterday ka m discover na ndị nọ anọ ndị stranded ị mara mgbe m jee hotel dị yas ga ịfụ ka ndị asị arịọ m ego sọsọ na ha fụ na arụ dị m mma the guy na-asị m nye ọgụnwa bụ n'obodo oyibo na ha nọ n'obodo oyibo ị mana m si ha bịa were one bottle nna ihe na-asị m nye ha dị ego n'aka m nye ha dị ego my brother I feel the pain ejilo m the much money but I feel their pain mgbe m jezi meeting wee na-anụzi ka ndị mmadụ si nọrọ n'ime guy so many people ndị nọ Nigeria na ya na-echere nwanne ha nọ mma na ome nke ọmara na ọ nọ n'ime o na-enye white rice ndị obodo erikwa na that na bụlọ white rice obodo na onwe erido ezigbo nri my brother before you continue guys now double tap on this life this information is very very important ụmụ ihe aka okwuchi okwu na mma just touch one or two things make sure na ị na-share this life now double tap on this life enwe why our people na-ata afụfụ our people na-ata ezigbo afụfụ nwanne continue my brother amalọ m maka another country nke nnọ ka nna agwa gị and ọbụla na mụ nọ by n'akụkụ guy abụlọ m onye akụkụ na street abụ m insider na street ihe m bụ na our group bụ mụnwa bụ the coordinator chairman agwa nga muche achọrọ nsara ma ya bụ chairman mụnwa the coordinator amagodo ihe na-eme na the group godo talk less of nke this na the whole thing the chairman na onwe everybody because onwe ka nsi nọrọ onwe ka nsi mụnwa adama ebupụta onwe m but mmemme nwunye secretly okwe na ghọta ha ma ihe mmenwu so every information need na-enwetie my body ihe nọ n'ime n'obodo anyị a obodo a kịta nọ na the 1000 something and mma like ka mmalụ ka esi push ka mmalụ ka esi wee nye aka ka ebune ọ bụrụ ihe nọ n'ime ahụ ndị chọzili na ana nya ndị eme isi na plane pụta today ihe anụ ya ndị digo stranded ọ bụ ihe a na-eri bụ once in a day sometimes my brother onwe mgbe o megide mgbe nọ hotel dị ya ka m gwa gị ị mara 2 weeks erilo m anything esi n'ọkụ ihe nna ahụ bụ coffee na bread na-edele 10,000 n'obodo a na ọnọdụ like ebe 50 naira banyị for 2 weeks ifum that day ifum okwema agbamụ agbamụ aba n'ime like this otu a ndị a mfụcha that day ndị agbamụ aba n'ime iru mụ na-afụ kịta anyanwụ ayi guy mana ihe ahụ na-agwa gị na nwe ndị ọ bụrụ salad today that na-eri ime 2 weeks before again kwa onwe m again 2 weeks o nwewo 3 days nọ irilo m nri chaa so sie na anwụ bụ mmiri
afọ m ata n'ime na-eche mama na-eche kedu ihe bute ime obodo a nya ihe m bịa n'obodo a ka m nwụọ like this before my woman abịa nye m 100 rupiah njikwerie na-egote bread 10,000 because 100 rupiah calculate ego ọnụ ya bụ before nwee ike ka mgbada nwee ike ịkwụ m ụgwọ njiri na-egote nne ngote nje gote kọfị ihe nje ego kọfị a ka a ghara ịlụ ụla ihe a na-agwagada m halala ụla ahụ ka a ghara nya nwụọ kọfị a with that guy mma nọgide na laptọpụ anyanwụ a mmuchi anyanwụ a ọ na-akpụ m ose mkwe ebe ose akwụrụ akwọ adama mmuchi anyanwụ amuchi mma anọ na laptọpụ ahụ 247 24 hours nyaka na-agwa gị na street adịrọ mgbe a na-agwa gị bụgodu salad kịta because alụpụtago so many things na-edictate fraud na-edictate scam before na-eme na ị na-eme ka ị lụọ onye ọlụ guy the person akpa agbawa adọ ibunye ibu ọgwa gị na onwere ihe na-akọwa na ihe bụ scam ọgbawa ihe aka ihe opi ya ejekwa ụgwọ ụlọ ihe aka ihe opi gbara ihe eji wee ri nri ọgbawa adọ and onwere ihe dịka ụgwọ ụlọ n'obodo oyibo onwere ihe ma onye bụ womontu ahụ zuru ere onye ọcha bịa jụọ gị ebu na ebiri the highest thing yi emebi ịchọwa like yesterday mgbe m nọ n'elu yesterday mmadụ na-abụ betara akpa ha ebe m nọ nsi ọsị m ụgwọ ha ya eti echi n'ụgwọ ha ya eti tomorrow ahụ bụ nyaahụ n'ụgwọ ha ya eti nyaahụ ha bubeta akpa ha nya ha bịago nya ha dịrọ no ihe na-agwa gị na onwere ego ha ya ejekwa ụgwọ ụlọ so njụọ ya ka ihe na-eme ọsị m gaghị na mfu ka ọ si dị so my brother ndị be anyị na-ata afụ here well amara m na Indonesia ka atakarịsịrị afụ so amara m how we are going to help our people here especially ndị anọgodu n'ime ka ha nwee ike ịnaba especially ndị nọgodu ndị obodo nyegoro si ha naba and obodo a dịrọ mma na ha sị gị naba gị nwaanyị agba tiketi gị o gị nwaanyị eme everything o nwere ihe and ịgba na obodo a tere aka ọ dị ịmụkwasị from here to na Nigeria bụ 19 hours 19 hours n'elu n'elu na to asigodu onye a jiri ọkpa na ọmanna lukwu n'ụwa gịnị ihe agafe no Black Sea gafee Red Sea here to Australia ọ bụla 2 hours ihe agafe na iwe ekweta n'ihe na-ekwu na Australia bụ 24 hours from Nigeria here to Australia minus waya 18 to 19 20 hours ka a na-agbafe omu obodo 2 times ka ya aba plane iwe ekweta na ọ na-eme na ọkwena so ọ bụrụ nwere ndị otu a anọta na-anwụ everyday obodo ya chọrọ ịma anwụ ọbụla aṅụrụ onye bịa ha bụrụ onye ahụ gaa tụfuo nye onye sometimes atụnye onye a na mmiri ị na-ekwuzi my brother sọsọ ihe nchọ bụ ọ bụ na onwe ka anyị esi wee mee nwoke APC ka ihe alụ APC ntị ọ bụ na ọ ehepụ nwaanyị ọkwụghọta because agwago m ha sị m na ha nwere ihe ha ma ha ya eme so on the group NCI ka m na-akọwa ngwacha nsị oke na ihe mee bụ na another thing na-eput this into social media ka ehepụ ndị be anyị especially ndị anụ n'ime mụ edekwu ezum onwe m for thank God for life my brother otu anọ kịta ezum onwe m here ọkwe na nghọta a woman na nwere ejigoro ebe a ọ dịkwa agba ndị ọrụ nji ebe a bụ ọrụ a na-alụzi legit by grace of God amazim legit with gọọmenti obodo a ọkwụghọta and other gọọmenti European gọọmenti so legit m digo na-alụ ezigbo legit nwe ozi ihe gbasara ihe tụọrụ na ihe ndị a niile awụsagomi ọkwụghọta facezie the main legit akwụkwọ ngwụ ọkwe na nghọta nyebelu m aka mana that thing dị very critical because o need enough knowledge and ndị be anyị na-eji brain street bịa ha ekwe aga na that knowledge ọkwe na nghọta so my key point here bụ how to help our people street adịghị easy and another thing na-achọ ka ngwa ndị nne na this group bụ ọ bụrụ na ha ya ama ha na-ege gị ntị and onye ọbụla nwake ma nwa ya n'ebe a ya ji egwekwa nwanne ya na-achọ ịga ka ọ makwara ihe ọ na-achọ ịbanye ọkwe na nghọta because ọ banyere ene my brother ọ bụlọkwa egwu ụmụazị ọ banyere ene anwe pụtakwa dị afọ because ihe me da obodo oyibo today echi sini na-aga bag o nwere ike ọbụla na ka ele enye gị ego ịmaka Nigeria dị kịta ọbụla na ka ele enye gị ego ọ bụrụ na atụrụ tụ enye gị ego ịdazie fụzie ka obodo dị si na ọka return kama onye agaba Europe osi ike ọ chọba ebe ọ ya asa efele ada asakwa efele n'obodo a
onwerekwa onye ya asị gị sebele and gị nwee ịfụ nwaanyị ji ego n'obodo a ka i wee nụbi onye gị ego na Indonesia nke maka m na-ekwu Indonesia ka m na-ekwu okwu ya Jakarta ka m nọ kịta Jakarta Pusat ka m na-agwa gị ihe a kịta ị nwere ike ikwu ọda kọntrị bọtụ nke a nọ opportunity ahụ adịrọkwa ụmụ nwaanyị obodo a likely ego more than anything ha likely ego more than anything ị na-ekwugodo ego ahụ iji ka ha ya efukosu ọ bụrụ na imere ihe akwụ ha tụọ gị ego ozugbo general percentage ha tụọ gị ka ha general percentage ekebi ọ na-akpọrọ gị 25 million 25 million is like 2.5 million because 10 million bụ 1 million